Jigbo Instant African Salad is one of Igbo's most prestigious indigenous delicacy in Africa, known as Abacha, Jigbo, Ncha, and so many other different names. This time it is a very different ball game because it has been processed like just instant noodle. You can now find Jigbo known as Abacha in a sachet and the seasonings in a small sachet right inside the big sachet of Jigbo. This particular product, the only thing you need is to soak it with hot water. Other ingredients you need is right inside the sachet, a small sachet known as ehuru, ogliwa, nnu, ose, fish known as onwonwo sachanya, crayfish, and so many more ingredients right inside the sachet. People know to go like that. I have to go to the middle. Yes, and I have to go to the middle. Ngwa, nke a bụ abacha ndị Ichikiribe anyị na-achị n'ọrụ n'Ojiriba n'Orumba na agba ncha. Nke na abacha. Bụ abacha Enugu steeti. Share for Jigboman. Ọkwa ezigbo nwa. Okay, no share. Yeah, I need that. You know the man. Yeah, there are fish. Okay, any another ever. After soaking Jigbo, known as Abacha, with hot water, then mix it with the natural seasonings right inside small sachets. Mix the two of them very well. The only external thing you have to add natural red palm oil. At that level, you will know that you've made a very, very delicious meal for yourself. Do you know why this delicacy is very special? Because it is all natural. Ndị be anyị ụnụ n'anya na-afụ ka a na ya na-akpatụ ya bụ abacha. Ya bụ Jigbo awa. Jigbo ndị Igbo. Ndị Igbo. Ihe a na-akpọ kemikal adịrị ya. Ọ nataluchi. Ọkwa na Jigbo. Abacha ya Jigbo. Oi ho. Ndị pa ka ọ dị. Ọ dị oyi keteke. Nne ka abacha dịkwa. Abacha nwa. Now listen to one of the major distributors in Enugu, Mr. Jigbo. Yes, and I na try you make sure. Now the now everywhere, every store, the urban store now. So, all the na ndị nọ na mayor, all the na mayor. I join here ban eligible, all the na mayor. Then na papa, all the there. So, I na try you make sure now. Abia na Enugu a na after niile na ọdụ ebe ahụ, so that anywhere you know. Or do this because name and ihe fuel in kita go microphone dị na-agbagharị ihe a niile. So I make sure na all these supermarkets anywhere fly around there
nọ n'akụkụ Begidolia. So we are still working on that. Ọ na-abanye nwayọ nwayọ. So ọ banyego m Ọnịcha, ọ banyego Lagos, ọ banyego Abuja. Ịghọtago? So nke ndị obodo oyibo bụ nọọ ndị flow taa like ọ ya. Akpọ anyị, akwụọ ụgwọ, ọha maka ha si ebugote. But ihe anyị na-awụ ọkọ na abụ ka a ga-eji na-eshi to so many countries, which ịma na ọ bụghị obere ego, but we are working on that. So many people bụ ndị like ya, bụ ndị na-ebugote nri be anyị na Asia country, ma Indonesia, ma Thailand. Some of them na-ebulu from me. So ihe a ga-agwazi mbụ onye a ga-ebugara ya na Lagos, ebugaziela ha. So that ka anyị sigoro eme for now. So ị na-anya na ihe a bụ FDA anụnwa bụ Food Drug Administration, but no US Food Drug Administration. Ndị American ji aka ha gbadata here oge anyị na-achọ isi akwụkwọ wee bịa cheki factory anyị, chekiche ya wee fụ na everything dị clean. So ihe ha mebu ha enye anyị ihe ha nyere anyị anywhere in the whole world ị nwere ike ibu Jigbo a wee banye. Then ama nkwụsanwụ gị any country ọ batara hapụrụ FDA, ama nkwụsanwụ gị. Then ị bịazie NAFDAC nyere anyị 3 years. So ọ iji wee gwa gị na ihe niile dị ebe a dị natural. NAFDAC nyere anyị 3 years. So ị ga-amanụ before some people ga-asị gị nọ maka preservation na anyị tinyere too much, enweghị anything na-preserve ihe a. Isi eche imeche ihe Jigbo mee ya ọkpọ nkụ ọfụma, kechie ya ọfụma n'ụdị ihe dị ebe a. Ọ na-anọ 3 years, 5 years, 10 years. Jee dosie somewhere ka ị marụ ka ọ ga-esi wee dị.